Igboukwu Ikenga Isuofia Ekwulobia Road bụ nke ụgbọala ga-agbawa n'ọnwa ekeresimesi afọ a. Site Manager AG Vision Construction Company Engineer Salom Sawar mee ka amata nke a n'oge ọ na-agwa ndị ọrụ anyị okwu. Onye ọrụ anyị na-eweta maka ọrụ okporo ụzọ nakwa ọrụ ndị ọzọ Ngozi Obileri mere ka amata na ọrụ na ha aga n'ike n'ebe ahụ. Ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Engineer Sawal siri kọwaa na ha ga-arụ ihe gbasara ikpopụsi aja adịghị mma ma were ndị dị mma dochie ha, mee ya bụ ụzọ nke dị 10 kilomita na 5 ka ọ dị larịị bido na mpaghara Igboukwu wee ruo n'Ekwulobia ka e wee nyere ndị bi na mpaghara ebe ahụ aka ịgbafe ụzọ ahụ na-enweghị nsogbu ọbụla ma ha lata oriri ekeresimesi. Ọ kọwakwara na ha agaghị agharịpụ Gọvanọ Soludo, onye ebumnobi ya bụ ime ka ndị Anambra nweta ụzọ dị mma ma mekwazi ka ụzọ niile dị na Anambra bụrụ ọpụrụ iche dịka o si kwe nkwa mgbe ọ na-azọ ndọrọndọrọ ọchịchị. N'okwu nke ya ka otu nwaanyị bụ onye Ikenga bụ Oriakụ Ụkọmaka Eze Okeke kọwara na otu ụzọ ahụ dị ugbu a bụ nnọọ ihe na-enye ha mwute dị egwu, ọ kachasị ma mmiri na-ezo. Kọwakwazi na ha ga-enweta ndụ ọhụụ ma ọ bụrụ na arụcha ya bụ ụzọ. N'okwu nke ha dịgasị iche iche ka ụfọdụ ndị Isuofia ndị gụnyere Maazị Emmanuel Madumere, Anthony Orekwe na Oriakụ Anthony Nwokoye Amụma kọwara na ịrụ ezigbo ụzọ n'obodo na-ebute mmepe ma kwukwazi na ha na-elegara anya oge a ga-ebidogasị ịrụ ebe azụmahịa dịgasị iche iche na ya bụ mpaghara. Ha kọwakwara na imepe obodo na-eweta inye ndị ntorobịa ọrụ, nke ọ kọwara na ọnọdụ dị otu ahụ ga-enye aka ịkwalite ọnọdụ azụmahịa na akụnụba na mpaghara ahụ. N'otu aka ahụ, ndị AG Vision Construction Company bụ ndị ji ya bụ ọrụ ngo bụ ndị ahụrụ ka ha na-ebubata ngwaọrụ ha ma na-ekpocha ebe ha ga-anọ wee bido ya bụ ọrụ. Abụ m Ngozi Obileri.